Akwụkwọ Joshua isi nke 17. Ife nza nke mara ebo Manase dịkwa, n'ihi na ya onwe ya bụ ọkpara Josef. Ọ dịrị Makia ọkpara Manase bụ nna Gilead, n'ihi na onye ahụ bụ onye agha, o wee nwee Gilead na Beshan. Ife nza dịkwa nke mara ụmụ Manase fọdụrụ, dịka agbụrụ niile ha si dị. Ọ dịrị ụmụ Abieza, dịkwara ụmụ Hilek, dịkwara ụmụ Azriel, dịkwara ụmụ Shekem, dịkwara ụmụ Hefa, dịkwara ụmụ Shemida. Ndị a bụ ụmụ ndị ikom Manase nwa Josef, dịka agbụrụ niile ha si dị. Ma Zelofehad nwa Hifa, nwa Gilead, nwa Makia, nwa Manase enweghị ụmụ ndị ikom, ma ọ mụrụ ụmụ ndị inyom. Ndị a bụkwa aha ụmụ ya ndị inyom: Mala na Noa na Họgla na Milka na Tiaza. Ha wee bịaruo nso n'ihu Elieza bụ onye nchụaja na n'ihu Joshua nwa Nọn na n'ihu ndị isi, sị, Jehova nyere Mosis iwu inye anyị ihe nketa n'etiti ụmụnne anyị. O wee nye ha ihe nketa n'etiti ụmụnne ha dịka okwu ọnụ Jehova si dị. Oke 10 wee dabara Manase n'agụghị ala Gilead na Beshan nke dị n'ofe Jọdan, n'ihi na ụmụ ndị inyom Manase ketara ihe nketa n'etiti ụmụ ya ndị ikom. Ala Gilead kwa ụmụ ndị ikom Manase fọdụrụ nwere ya. Oke ala Manase wee si na Asha ruo Mikmetat nke dị n'ihu Shekem. Oke ala ahụ wee jeruo aka nri ruo ndị bi na En-Tapua. Manase nwe ala Tapua, ma ụmụ Ifrem nwe Tapua ruo oke ala Manase. Oke ala ahụ wee rịda ruo mmiri iyi Kena n'akụkụ ndịda nke mmiri iyi ahụ. Obodo ndị a ka Ifrem nwere n'etiti obodo Manase. Oke ala Manase wee dị n'akụkụ ugwu mmiri iyi ahụ, ọpụpụ ya wee dị n'oke osimiri. N'akụkụ ndịda ọ dịrị Ifrem, ma n'akụkụ ugwu ọ dịrị Manase. Oke oke osimiri bụkwa oke ala ya. Ha wee metụ Asha n'ugwu, metụkwa Ịsaka n'ọwụwa anyanwụ. Manase nwekwara obodo n'Ịsaka na n'Asha, bụ Bet-Shian na ụmụ obodo ya, na Ibleam na ụmụ obodo ya, na ndị bi na Doa na ụmụ obodo ya, na ndị bi na Endoa na ụmụ obodo ya, na ndị bi na Teanak na ụmụ obodo ya, na ndị bi na Megido na ụmụ odibo ya, bụ ebe dị elu atọ ahụ. Ma ụmụ Manase apụghị ịnapụ ndị bi n'obodo ahụ ala ha, ma ndị Kenan jisiri ike ibiri n'ala ahụ. O ruo, mgbe ụmụ Izrel dị ike, na ha tinyere ndị Kenan n'ife ofufe, ma ha anapụsịghị ha ala ha. Ụmụ Josef wee gwa Joshua okwu, sị, Gịnị mere i nyeworo m otu ihe ife nza na otu oke oke ihe nketa, ma mụ onwe m bụ ndị bara ụba, n'ihi na Jehova agọziwo m ruo ugbu a? Joshua wee sị ha, Ọ bụrụ ndị bara ụba ka ị bụ, rịgoruo oke ọhịa n'onwe gị, gbutukwara onwe gị n'ebe ahụ n'ala ndị Perizaịt na Refaim, ebe ugwu Ifrem dịrị gị mkpa. Ụmụ Josef wee sị, Ugwu ezughị anyị, ma ụgbọala igwe dị n'aka ndị Kenan niile ndị bi n'ala ndagwurugwu, ma ndị bi na Bet-shan na ụmụ obodo ya, ma ndị bi na Jezril. Joshua wee gwa ụlọ Josef bụ Ifrem na Manase okwu, sị, Ndị bara ụba ka ị bụ, ọ bụkwa ike ukwu ka ị nwere. Ị gaghị enwe naanị otu ihe ife nza, n'ihi na ugwu ahụ ka ị ga-enwe, n'ihi na oke ọhịa ka ọ bụ, ị ga-egbutukwa ya, ị ga-enwekwa ọpụpụ ya niile, n'ihi na ị ga-anapụ ndị Kenan ala ha, ọ bụ ezie na ha nwere ụgbọala igwe, ọ bụkwa ezie na ndị dị ike ka ha bụ.